flows one night wine. Ka buy flows one night wine. Umo okorobịa obi agụ. N'ezi anya afọ ka ha si n'onye ike ndị ikem. Ọ na-awụchi di mkpata akọ afọ ikpe ichere. Nwanne anyị nwaanyị mmiri riri taa. Anyị afụgo. So na ndọkọ mmiri onye ọma. Ka mmiri bịara ebe a bịa n'ezughị ọkụ. Ka mmiri bịara wiri anyị taa. N'ezi anya n'afọ ka atụ si wee gbu ka dike. Ebe a enyi taa bụ Tuesday 7th of October 2025. Nwata nwaanyị a bụ machi wee pụta. Olukwu anabeghị ha ka mọ na osibe ha pụta apụzi apụ na amị mgbago. Ide wee nara anyị taa. N'ezi anya na-afụ m ụmụ ekorobịa obi agụ. N'ikem. Onye du anyị wee bịa ebe a wụ Chukwu ma Uche. N'ezi anya n'afọ ya. Ọ na-awụ m Gome amadife ji amadike. Ejighị oke amụ ibi amadi mkpa. Ọ nke a bụ dị mkpa. Maybe Chukwu. To God be the glory. So sinado. Isi mmiri ka ọ bịa wuri eti. Ebe a dị very far. Hazi ekwu ife ọkụrụ ya na mana mbize wee gbadata. Chukwu deme. Ọmụnwa nwoke atụfu eziokwu na Nnewi. Biko na ebe onye anọ na anya mmiri zobe anọsi ike anọdụ jụụ ebe ahụ. Ọsọrọ ibe ya na-eme biko nọdụ ebe ị nọ mmiri zosia wee pụọkwa gawa. Mkpa ada agwụ ife ọsọrọ ibe ya bụrụ mmiri zobe nọdụ jụụ ọdụ ebe ị nọ. Eye mmiri ejidego ma akwa ya dọkasịa ya yipụ ya akwa. Chukwu nala ekele. Mana a na-eti mkpu n'ọba anyị a ọtụkasị na ama ife a na-ekwu. Ịghọtago oge ọ na meme na vidio maka ajọ ụzọ ọ ife na-eme efu ụfọdụ ndị ụmụ efulefu kpọrọ onwe ha ụmụ okorobịa be anyị na-asị gị go and do the road now. Esolodo is working. Ọtụka ya sị na point ya out at ife ọjọọ na-emebe anyị. Is it not to call the attention of the government? So na Soludo na-eme ọfụma nwunye kpatara na onwe ebe need the attention of the government. We should not call his attention. Ọ bụrụ ọlụọ something ọlụọ ife ya meet our need. The rate mmiri si akpa ike na Nnewi and the other part of Anambra state. Mmiri na-ezo. Ifụ ka mmiri si eru olu n'ilo. The rate o si eme these days. I fear for tomorrow. Say manuntu ayesu we channel properly. Ide buy. Say manuntu ayesu we channel mmiri properly buy yao. E gotta go. Maka mmiri ye posko mmadụ ebe ahụ. Especially ilo nkwotu nkwo ahụ. Ọkwọsi ilo nkwotu nkwo. Ilo niile. Ndị be anyị nyezida ha aka. Marunu ka esi alụ building na alụchikọcha ọma ilo niile. Anyị enwezi enough chance ayeji welu drainage ya too big enough for mmiri dey flow of money. Look at Ilokpu Neze Ajelu teaching hospital. You won't see such thing nila because now go to Ebureba to deep. So since Eba Fugolu success the Ilonga
why na ya implement ya n'ilo ndị ọzọ? Why na ya implement ya n'ilo ndị ọzọ? Now that is number one. Then number two, gbago side ọzọ obodo niile. If you almost go to Nina allo side ọzọ obodo na alụ ekpuchisi ozugbo nke Nnewi. So we should also consider covering drainage na ọwụ na alụcha ya, because na ife ahụ na-eso eme na gota na asụchi mmiri ya na-agbasi n'ilo, and all because of na gota oge ka this woman ji wee jee ka ọ mafee gota wee zọọ ọkpa wee gbapụ o wee nakpu n'ime gota, mmiri wee buru ya wee pụọ. Mana a na-ekwu ife niile ahụ dọka ya sị oge mkwu maka ịkọvagasị drainage a do na Nnewi ọwụgodu na gọọmenti planụrụ ịkọve ife ihe ekwu as a sane citizen yes not na plan na ya kọve ihe je gbaa oppose as if na ife nkwuru emekiro sense, because na sense na nkwue na ọ na-awụ ịkọtọ gọọmenti. So sometimes why nwa na-awụ problem nke aka anyị. Number one, say consider covering all the drainage system niile enwe na Nnewi. Ọ ya enye aka mee na ndị mmadụ anyị ada atụkọghị unyi na ife anyị ada asụchie ihe eme na kama mmiri ya ada agba na gota, mmiri ya na-agba n'ilo. Number two, say consider ime drainage a na-arụba anyị ka ọ dị deep ka mmiri wee nwee ike na-eme ozo ha ọ nakpụsị na drainage na-agafere onwe ife adịrọ too difficult. Yes, I know that not something it is a big job, but it can be done. We should consider Marona life of one person though as variable as life of 50 people also. So I know I say if any na in future I a lot of erosion sites both in Anambra state and the Nnewi. Yeah? And again, all these attitudes, let us go back to those old ways our forefathers has which is onye luno, onye gap, onye nkoze welo, eche gba fence go, inye gap wee gba nke go, onye ache gba nke, onye gap wee gba nke, ka enwe ụzọ aga aja niile ahụ mmiri si aga. Onye enye aka decentralize ya concentration of flow of water from one direction. O ife melu mgbe ahụ. Mana ndị be anyị bịa mara ụta na ewelu fence gbachikọla aga aja niile. Anyị dị n'ezie na onye mechaa ọ na-akwa ụzọ mmiri be akwacha ụzọ mmiri na ọkwọ n'ilo ka ha ncha na-apụ ọ pụzie n'ilo o jebe ebe kere ebe ọ esi wee pụ ọ na-akpa mkpamkpa ka anyị hapụ ụtọ ha na and iche ilu unu nye space from ilo ka ọ ya gọọmenti pụta ka ha lụọ a good drainage system, because na ya fụbụ na mmiri na-enye nsogbu be anyị nke ihube ma kịta awụ mmiri zo ha mmiri ya ezotu awasị zo ha kịta ifu ilo niile eselu. So odozi ife onye mkwuru si na cover drainage. Number 2, si na deep na widen ya ka ọ na-ebu ibu. Ọ number 2. Number 3, si sure a proper drainage mmiri, direction of mmiri into mmiri yesi flow. Si sure ye alụ na gota because na ịchọrọ ilu gota. O nwere nke mma ha eje gosi very soon na akwarụ kwafeta n'imebe mmadụ ka ahụ mme ka opukọrọ ndị mmadụ. Then the last but not the least, si chiga to those old ways our forefathers is yaluno whereby n'ụzọ gara na aga aja niile sadas na alụ face to face, wall to wall, because na na-achọ ka ịgbachikọrọ ana ịma na onwe ife ya alụ na ife niile a na-enye aka izie flow of mmiri iwepụ nke ụzọ before mara ife na-eme gradually mmiri a na-apụrụ onwe find a different direction of ebe mmiri si apụ nke awa alụchikọcha na ebe niile mmiri enwezie so one single ebe oya concentrate mmiri onye ọwụ na-apụtazie n'ilo si ofe ilo. I don't know ife na-eme ndebe ayo ekwukwana m nke m ụkwa ya wanakwa ndị ya agụ iyi ebe agọwa iyi. I'm calling on the attention of Governor Chukwuma Soludo, Honorable Echezona Anazodo and his team, and the Honorable Ike Edoche, Augustine Ike Edoche, the member House of Assembly, and also the PG of Nnewi. See, tianya no mu ife ni na maka mmiri ayi allow chola one day teta shota na mmiri ebruna almost half of ife Nnewi ji we dey ebube. Share this video.